ekwere karịa agwa ya ebe a tụrụ ya. Ekele m onye ọbịa anaghị echi eze n'ala ndị ọzọ. Ọ ga-abụ maka ndị Igbo ichi eze ndị Igbo na Lagos, Ghana na South Africa na-eji mahadụ kpatagara nghọtahie agbadoro ụkwụ ya na mpụ ori na ntọrị a na-ahụrụ ndị ala anyị bụ ndị ajọ mmadụ bi n'obodo ndị ahụ nakwa ndị ọzọ, wee tikpobe ọdụ ahịa ndị ala anyị tụmadụ ndị Igbo bukoroba ngwa ahịa ha ma na-asị ha kwakọrọ laa, n'agbanyeghị na ọtụtụ n'ime ndị ha na-asị kwakọrọ laa bụ ndị ezigbo mmadụ na-akwụba aka ọtọ were achụnta ego n'ụzọ dị iche iche. Maka nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ọkpọdụ nọrọ ma okpogoro nọrọ, ndị eze omenala bụ ndị igwe n'ala Igbo jiri ohere nzukọ jikọrọ ha na mpaghara South East kpebie ka ndị Igbo chidobe eze ndị Igbo na mba ọzọ, ka ihe ha ga na-enwezi bụrụ onye ndu ndị Igbo. Itikpọ na ibokọrọ ngwa ahịa ndị ala anyị na ịsịkwa ha na-achọghịzi ha abanyela na anụ a na-agba egbe na-ata nri, ma elota na ọka bụ ụbọchị 11 ọnwa 6 afọ 2026 ka esi South Africa bulata ụmụ Naịjirịa ọnụọgụ ha dị 258 ndị ike ibi na ya bụ mba gwụrụ kpamkpam maka nyije na mmaja. N'ụdị minista ala anyị na-ahụ maka mmekọrịta Naịjirịa na mba ụwa ndị ọzọ bụ ambasadọ Iyom Bianca Odumegwu Ojukwu jese ndị South Africa ra aka ha ji maka eme mbọlụ na ha eweele ka onye nwe ga-ama. Ekwe na-abịa ọrụ karịa agwa ya ebe a tụrụ ya. Kedu nke ọkụkọ ichezi onye fọrọ ya ọdụ n'udu mmiri? Ọ bụrụ ma ndị South Africa inwe ọnụ na-asị ụmụ Naịjirịa kwalie na be ha, ma e bụrụ na obi na Naịjirịa bụrụ isi sekpụ ntị na ọ bụ na mgba South Africa ji nwere onwe site n'ọchịchị nchigbu ndị ọcha. Oge eruola ma na-agafe agafe mgbe Naịjirịa ga-akpa South Africa eze ụlọ na-ebuso ndị Naịjirịa sitegodo n'ụlọ ọrụ dịka MTN na DSTV site na ndị South Africa nwe nọ na Naịjirịa. Bidogodo n'ibe ego na ntị ha na-acha ndị ala anyị n'ego nri fonu na telivishọn n'ụdị airtime, data na subscription. Ha achọghị ibe ego, chọọ ịla ha laa n'ite tikpo na ite dị n'eke. Abụ m Chukwuma Ogbonna. Ekele dịrị gị onye ọma sonyere anyị n'ozi ugo nke taa. Anyị na-atụ anya gị echi, ma biko mee ka anyị mata ka isi wee hụ nke taa na ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.